Ndị be anyị ụtụtụ ọma nọ ka eke unu mee. Ana m n'ala ọdịcha onye ọbụla unu alalụkwa unu etetakwa taa nwa akwụkwọ ụbọchị ụka. Ama na onye ọbụla jee ụka jefee chi ya, a sị na ekene dike na nke omekwa ọzọ. Chi anyị dị ebube, anyị kwesịrị ị na-efe Chukwu anyị ka ọ wee na-enyekwa anyị ndụ. Ọkwa Chukwu bụ onye mbido na onye isi njedebe. Mana ihe ibe nwere tata mma agwa unu bụ na ama ka ọ dị njọ ọ ya adị mma, ama ka obodo dị ọ ya adị mma. Anyị nọ wee mebie, anyị anụkwa wee dị mma. Obodo anyị bụ Naijiria, anyị nọ wee mebie, anyị anụkwa wee dị mma. Onye ọbụla biko echeta ka ị na-ekene Chukwu ya ụbọchị ụka ọbụla ka ọ wee na-enyekwa anyị ndụ, ka ọ na-enye anyị ndụ, ọ na-enye anyị ndụ, na-agọzi anyị. Inu nwee mma atụrụ ntata bụ na ọ bụrụ na afọ egbu nwa dibịa ka a na-eji ete afọ. Ọ bụrụ na afọ egbu nwa dibịa ka a na-eji ete afọ. Dibịa ụsa kalụ ememe mmụọ ndowe ụta awa ji. A sị na dibịa ụsa kalụ ememe mmụọ ndowe ụta awa ji. Dibịa onye ike adị agbala onye ori afa. Dibịa onye ike adị agbala onye ori afa. Dibịa onye ike adị agbala onye ori afa. Wow, ọnụ na-eme ọfụma maka na inu Igbo ya adịkwa na omenala Igbo ya adị. Anyị ji owere chanel onwe a wee na-asị ka nwere na-egosi ndị Igbo na ụmụ Igbo ihe gbasara Igbo, ka ọ na-aghọta Igbo, na-asụ Igbo, na-edekwa Igbo. Ọkwa Igbo ka anyị bụ, Igbo ya anọkwa ana. Afọ Igbo ọbụla kwesịrị ị na-asụ Igbo, na-ede Igbo, na-agụkwa Igbo, mara omenala Igbo, mara unu Igbo. Onye ọbụla chọrọ ịma ife gbasara unu Igbo abịa na Culture and Value TV. Ebe ahụ ka ọ ya amụta ife gbasara Igbo ọbụla ọ ya achọ. Igbo amaka, Igbo dị mma. Ka emesịa.